Ndị be anyị ndewo. Aha m bụ Chidiogo Nwobu. Aga m ekwu maka ọjị. Mkpụrụ ọkụ atọ mebere ọjị. Ọ pụtara omenala, ji pụtara jikọrọ, ị pụtara Igbo. Ya bụ ọjị bụ omenala jikọrọ Igbo. Ndị Yoruba na-akọ ọjị, ndị Hausa na-ata ọjị, mana ndị Igbo ji ọjị agọchi. Ya bụ ritual. Ọjị bụ otu omenala jikọrọ ala Igbo niile na mbido nnukwu emume niile n'ala Igbo, dịka iri ji ma ọ bụ ịlụ nwanyị, ịgba ọfara, ịwa akwa were dịrịzie gaba. A na-eji ọjị aga ọfọ ma ọ bụ ekpe ekpere. Mgbe elu bụ ala ọsa, mgbe ezi gara nnukwu nkwa, mgbe Igbo bụ Igbo. Ọjị bụ ihe izizi a na-enye onye ọbịa iji were gosi ya na a nabatara ya nke ọma. Onye chereghị ọjị n'iru adịghị eji ụkwụ abụọ anọdụ ọdụ. Ọ bụrụgodị na ọjị adịghị n'ụlọ, ezigbo onye Igbo na-asa asịsa ọjị iji mee ka onye ọbịa mara na obi dị ya mma maka ọbịbịa ya. N'ọgbọrọ ọhụụ, ndị mmadụ na-eji ọtụtụ ihe were mee ọjị, dịka aṅara, mmanya, achịcha bekee were dịrịzie gaba. Ndị be anyị, ka ọ na-adịgodi otu a, ma unu echefukwala na nwetara ọjị wetara ndụ, ka ọfọ soro ibe ya ree. Ndị be anyị ndewonu.